Ndụ fine. Ee, iyo kacha ahụ. Ee, onye nwa. It's only boy there. Install beat. I make this girl on street, say akpụ na mazanga. Nwata chi wụwalị m ka ọ bụ tanka. Mbugharị ya one on one, banye ya some cash ka o wee golu Fanta. As I don dey Hello, young man. Good afternoon. Mbaka ego si anọ nwa ya gbara ala. Please, I'm looking for a direction. Which direction kwazi? Number 6 Nwabulebo Street. Okay, number God 16 have Nwabulebo mercy upon Street. us. Do you know the place? Ma nwa dị ife na-eme ọgbọ anyị na anyị nwabụ ndị nwe obodo anyị. Can you direct me to the place? Nwa dị ihe na-eme na ka mba moto ka ngosi ya ebe ọ na. Yeah, no, bata moto, no, bata moto. Nwa dị God asapụ have asapụ adị mercy ugbu a upon ya us. amazi. Sọpụrụ enyi. Awa awa ka anyị na-awa. Ndụ fine. Ee, iyo kacha ahụ. Ee, onye nwa. It's only boy there. Install beat. I make this girl on street, say akpụ na mazanga. Nwata chi wụwalị Nwanne na-awa na big guy. Iwe ga ebe ị na-eje na anyị nwa bụ ife nwe obodo. Da nwa bụla ebe ị na-ekwu. Nwa bụ ife tọọ my father. Nwa bụ ife tọọ my God father. have mercy upon us. I know the direction very well. Holy boy na-ata nwa o. Nwa bụ onye nwa. Nwa bụ onye nwa. Ị ma na ị bụ onye nwa. Ị ma na ị bụ onye nwa. Eze ndị nwa. Eze ndị nwa. Ndụ fine na-ata nwa o. Nwa afụgokwelu na ọ na-eme. God have mercy upon us. God have mercy upon us. I look on number 16 Nwabulebo Street 1. Oga, ọkwa ịma that place isi wee buru m before? Yes. That place ebe efo nkwụ wee buru m wee bịa ebe a. Ebe a bụ Nwabulebo, number 16 Nwabulebo Street. Ọ na-ajụ gị ogbe. Nne bụkwa siere o. Onye bụkwazị ndezi ebe a? Onye abụ Wagaji. You stupid. Okay, ma bụrụ ana. Ị na-ajụ ya street asụ. Nke ji wee bụrụ mapụ. Mapụ location changer. Nke ji wee bụrụ mapụ. God have mercy upon us. Ọ dị isi arọ ya. God have mercy upon us. Mgbe m ji egosi lokeshọn na enweghịzi m aka ọrụ aka ndị enwere nwere aka ọrụ o gosi lokeshọn igosi ụzọ kedu ụlọ respect ha biko asap asap. Makọmi wabulebule. Wabulebule.